Igbo bụ Igbo ndị ọma njem ọnụ Igbo nji eko asịkwa m nke onye chi ya ma egeni ya zelo biko na ụmụnne m anwụ ife nsi na ọka ihe unu biko jos nye m obere oge ka ihe bụ ya nchọ ịyọ ọ bụ na iso na ndị a na-adị na-eme fake visa ndị agha bụ apụta ịnala ụmụazị ego chekigodu jos kwalugodo onwe etule na ịpụtala keke maọbụ lee moto iji enye famili gị nri si na ọka ije mba ofesi ka ije zoo onwe gị n'ike obodo agwụgoyi mmadụ lekosia ife niile anyị ga ego si imelia visa ọ bụrụ na onye 419 ka ịbụ ọ na-efuro na igbugo onye afọ ọ dị mma ịpụta inye mmadụ fake visa o jee daa na Hong Kong ọ bụzi onye na-amara asụ English ka onye esi interact ya with ndị Hong Kong ịnọkọta ise mmadụ n'iruo na ịnọdụ ya ala na semeboda ịbanye Canada onye gwa gị ụdị ikuro onye na-akọlụ gị ụdị aka na-eme alali visa ịda na Libya epike unu from Ethiopia ife abaịkọ nwụrụ anwụ ọ bụ na ide eme visa eji m afa Chukwu ayọ gị nna ahụ biko lapụ na ụmụazị akafa nwa mmiri tọgbu iko na my DM biko mezialụ n'ofe ebele biko ụmụazị akpalekọsịa property fa achinye unu ego ọ na-adị na-agwụba m ike na-agba m anya mmiri onwe udo ọjọba a na-ada alụ ije inene onye afọ ịmali onye ka mma inene the person tụkọtasị ego anye gị ifu na ekwesịrị ime onye a ụdị ife a cheke enu na enu ka obodo dị ijide dị ọkpala mmadụ o stejie ya na-akọli ya wanti si anyị na-ejenti futbọọlụ ka ebu na gịnị a na-abụ solu ala ruo Napoli maọbụ gịnị a na-abụ solu ala daa na Spain na-epike ya gbalịta 680,000 ma ụmụazị pụtasị afọ arụọ ọjọbọ na Mkpọ Junction ọchịla ego niile afọ ọchịnye yi ịgbafere ọsọ ịfụrụ na gị na ndị na-ele fake product bụ ofu ife niile a na-aga na ndụ mmadụ stop it eji m afa Chukwu ayọ ịchọ ife ọzọ mebe my God setegori sandal m setekwa m ọsọ ife ya egbughị onye anyị na-achọrọ ịlapịa ka nwa ọdọ shine water na m abụrụ Chukwu it can only get better.